ọ bụ na ile anya ebe a ị ga-ahụ na anyị edeela ihe ọzọ maka oge a. Na onyonyo nke a ihe anyị na-eleba anya bụ ụda ume Igbo. Dịka m gwara gị na onyonyo nke gara aga, a na-akpọ ha vowel na bekee, mana n'Igbo ha bụ gịnị? Ụda ume. Ka m tụpụ ụwa ka ihe nke ọma. O, the U with a dot is called O. That is the light vowel. Ụda ume na Igbo dị ole asatọ. Ha dị ole asatọ? They are 8 in number. And we have A, I, O, O. Ebe anyị nwere E, I, O, U. Ndị a dị n'ebe a ka anyị na-akpọ ụda ume arọ. That is the heavy vowels. Whereas these ones are the light vowels. We will just know the light vowels with the dots under them, with A being their leader. And E, the heavy vowel, that the group does not have dots under them. Another time, we'll go further to discuss these vowels. But note that with these vowels and the consonants, it becomes very easy to form our words, to form our sentences. So please, I enjoy you to please go further to sound them and understand them very well. A, E, I, O, U. A, I, sorry. I, O, U. Ị ga-ahụ na ọnụ mmadụ na-aga n'ụzọ dị iche iche, maọbụ ọsị ọpịa apịa, maọbụ ọgba okirikiri, maọbụ ọja aja. Dịka mgbe ị na-akpọ ee, ị ga-ahụ na eze gị ga-aja ee. Ị ga-ahụ na eze gị mechi, ma ọ ga-emechikwa ị ga-ahụ na ọnụ gị dum ga-aja ya a. Ọnụ gị ga-emepe mana nke a ga-agba okirikwo a. Ọ, ị ga-ahụ na ọnụ gị gbara okirikiri dịka ihe ga-etinye akwa ọ, mana ọ ga-agbakwa okirikiri nke ahụ ma sọtị asọtị o. Ịhụla ka ọnụ m si wee ja ọnụ ga-achịkọlatakwa ka ọ ha anya ebe a. Ndewonu.